Good morning, good afternoon, and good evening, depending where you're watching me from. I still remain your brother, Ebron TV. If I'm there, you couldn't boss it out. I had the force of na. But like I see, we're joker. I hate it on Okabata. Manake Diegu in Kenya Afro. I will cover it for this case. I will cover the case. I must tell you, what the major and come what I call them. No, na a good night game video. Oh, after everything, I be the video because they are easy. Every for security jury, as a game in a video, we give me or what I resort to another thing. Because edge video when a mega simple to na court, we decide that I only want MS that video. So if you made tata, I will cover you. If you made tata, I will so if we are the on 16th May. I be the be. I can't remember life. I want to watch a video post before I remember life. On 16th May, I be the be. The truth now, AKWA ỌKỤKỌ prison today. That's the truth. Man, the judge will not be mad. I must tell you, the judge will not be mad because a young one AKWA with 10 count charges. More the other man 7 million cause of 3. You got to go. The truth now, cancer FIFA. But even now, yobo, let government temper justice with mercy. How come AKWA is in a hot seat? I must tell you because I go there. Don't be surprised. Next sitting now, I get one on May 16th. AKWA will keep by FM. Yes, I must tell you. I will get to AKWA will keep by prison. I'm telling you, AKWA will keep a prison. Now, they are not prison. AKWA and AKWA within the prisoners. Well, I got AKWA easy. You got to see that they are going to go any moment from now. You got to go. You see that they are going to go to AKWA easy. According to Ghost Wedding, na EMI. You got to go. So, when you go now, one day, no good on when you finish. Okay, we so we are good. So, since no say I many AKWA kusatara. Biam maybe 4 days or get come good days. Okay, we are the come. I'll go need that fozo. I'll go need that fozo. Need that nife. Everywhere they come, I must tell you. You watch your market in for that car beggar and ife. Mother sort of side them office in the Katamagum young boys rabo, or Funa busy. Ofuna remwai enwe nuku wine no emepere mbosa akpogide egwu ebe a onye ọ na-etiga aka n'ife mana ka nkwu na-eso okwu dị ifre ihe a na-apụta na-asị anyị bute onye eze Jos na-etinye ebule manye niile n'ime mmiri that thing na-receive ndị be anyị onye ọ na-efiri na ihe niile ahụ eziokwu mezi ụmụaka ama agba mbọ that is truth once anọ m Anambra dị go cool and they watch us is age ndị a. And I say, it's only all the very clear, only on free. Eh? Look at ONYEZE Jesus. Just look at, let's come on, okay, Nadia, if cannot take him. I gave ONYEZE Jesus over. But I forgot my own. I saw it garbage and Mokatata. Since 10 o'clock, I'm not. I take it and ONYEZE Jesus, I be up. I got my any. Yes. Owe yemba ade mmeri gase odo ga ina yin ma da aro no we ki na egwu ndị mmadụ epute na agwa ndị mmadụ bịa na onye akwere gị 100 million onye akwere 200 million asị we are need to receive masses mana no njecha nke abata at least amamu mmeri a ga-ebelata na Facebook because too much ọ dịzie ka ndị a na-ata afụ wee ru na n'ụlọ ndị a na-ata afụ amara ife wee na-ata afụ wee na-achụ ya unu na-achọ kodo na-agụ ụmụaka ebe anyị na-enwe ebe anyị ememe ha na-ebute n'ike ewee na-egbu mmadụ aghara so nke a kụziere ndị ọzọ ihe ma ndị ka na-efe irikwe na onwe ihe na-eme katọrọ oke ite be ha ebe unu na-emere m maka ụnụ ụmụaka steeti gọọmenti si dị very serious na gbasara ihe gbasara ihe a ị ga-abụrụ ya na amakpuo ya na mbize I can't see computer data. Makanya on 16th May kita, I hope to be back again. Man, from what I saw today, so what the
I got to go for start. I had any more. We have to start the years. I can one noon every on TV on Yamin or Gamma Gata or Mune Becha or Gebesian.